ana m agwa unu mgbe niile na obi wa akpa onye ọbụla nyake before gị na-eme fast babe ma ha fa bren nga eji ya gbawa head bridge Ọnịcha nna ma eche nna ma apịkọ dimkpa gị na-ebi n'ụlọ wụrụ dimkpa nwaanyị wụrụ dimkpa nwoke gị filie na ị ga-eji amamihe ṅụ na ọ karịrị akarị na ị ga-eji ya apịkọ pịa ihe niile ụtọ ga-revolve around you. Chekwa ọfụma ụmụnne m. Otu nwanne anyị nwoke hụrụ nwa agbọghọbịa online masịrị ya na Facebook ha hụrụ, ha ebido chatwa, ha ebido kpakọrịtawa, ha ebido kwurịtawa na fon. Ọ ya ka ha kwugidere oke nwoke kwenụ nọ Canada, ọ nọ na Nigeria, ke nwaanyị nọ na Nigeria gụọ medicine. Ọ ya ka ha kpaga na fon na-akpa nkata akparịta ma ije nwoke na nwaanyị. O rute na aga m alụ alụ ke nwoke anwanye na plane lọta bịa lụọ this lady kwụ ụgwọ isi ya, kwụọ ụgwọ isi ya, kwụcha ụgwọ isi ya, lụtụruo ya ala gba ya oji ndị nwe ya ụgwọ. Ya emeziere nwunye ya akwụkwọ kpere gawa ala bekee, gawa Canada. Erutela ebe ahụ ọ rahụ nwunye ya ahụ inweta ọrụ, nweta ọrụ ka ọrụ dị ya, bido riwe salari ka salari dị ya na medical field. Ọkwa ebe ọ nọ, ebe akwụghị ezigbo ụgwọ. Ọ ya ka ya na di ya bi. Nwoke na-ele n'anya ka afọ ime baa, ya edoo ya anya na this lady n'anya ọcha, n'obi ọcha, n'anya bambam. After o chekicha cheki onwe lee onwe na miro, lee onwe ya masịrị ya. Ya sị di ya na ya achọghị ịtụ ime, ya achọghị ibu afọ ime. Di ya jụọ sị ọ gịnị kpatara, n'ihi na mgbe nwaanyị nọ na di pụtara sị achọghị ibu nwa n'afọ, ya achọghị iri ime. Ị ga-atụrụ ntị ala ka ị mara ma enwere ihe o zoro ṅụ before gị bịa lụọ ya. O nwere any medical issue, o nwere health challenge ị na-adịghị aware. The man na-ewe ọnụ esi why na gịnị mere, onwe ihe mere nọ being onye nọ na medical field. Ikekwe na o nwere ihe ọma about herself ọ ya na-adịba aware. Nwoke atụrụ ntala jụọ sọ gịnị mere o ji ọchọghọ ibu afọ ime. Ya elewe di anya eyeball to eyeball gwa die na ya achọghị lose shape ya, and ya achọghị ịpụtasị na ya nwere leave, ọ bụrụ leave agaghị m nwa, na ya chọrọ ịnọ in shape till ụtọ ya dị n'ọwụ ụtọ ya chọrọ ịdịrị onwe. N'ebe ego anọ, ego awụ problem. Ka ha chọọ surrogate mom, ka ha chọọ surrogate mother ga-amụrụ ha nwa, buore ha afọ ime. Ha ga-akpọta ụmụ nwa ka ige ha nwa ha, akwụọ ya ụgwọ gawa. Di ya sịrị ili ya sị, di ya sị ya ngwa na ya etunwe na etute. O mee ka ya mara nwaanyị abaghịga na ịtụ ha ka Canada niile ha ebe niile ebe obe ya na tụgetụọ mana online to everywhere. Enweghị onye nọ na Canada pụtara kwetere na ọ ga-eburu ha ya na di ya nwa, nara ego ka ihe nwa pụwa. Ya gwa di ya na ihe a ga-adịrị ha izi ịtụte na Nigeria kara na Canada ebele ha nọ. Di ya so ngwana n'otu ọbụla na ọ na ya n'aka. Di ma na-agbagakwa n'anya na-ele. Ọ ya ka ha nwetara time nwa ga na plane ha bụ lowe na Nigeria ịbịa chọọ surrogate mom. Ha etutekwa na ọra ha ahụ ha etute. Di ya gwa sị na nwa na ugbo na-eburu ha nwa na-ele plan o nwere. Ọ sị na a ga-ahapụ ya na Nigeria ka ha laghachi back to Canada. Ya gwa sị na nwa eledi bụ nwa ya n'afọ ka a ga-ahapụ ga na Nigeria. Na ihe gakwana wrong, nwunye ese nwe ihe na-aga wrong, na a ga-enye the lady part payment na ọmụọ abịakuru nwa. Di ya so oke really ya so oke. Stage mgbe ka anọ, the man na-eme ka o kwetere na ihe o kwuru, play along. The lady nwunye ya amaghị na o nwere plan ọzọ. Nwoke mmadụ agaghị were travel document nwunye gaa na akpa nwunye chịrị jụọ travel document ya, rute na passport, were ihe niile jiri nnọọ nwayọ ga confirm ticket ya, manye na plane laghachi back to Canada. Nwunye ya tụnwe n'odi ahụ ya, tụnwe ya ahụ ya ebe ọ gara gị discuss with the surrogate mother na otu esi rent ụlọ denwe na this and that and that and this. Tụnwezie di ya ekpewe na phone nọmba ya agaga. Di ya akpọzie ya from Canada na achọ dị na ya laghachila back, and na ya werele ya eji travel document ya gosiri na ọ ga-anọtọ na Nigeria, na ya naghị donate gakwa mmiri mgba ya, na ọwụghị nwa ya ka a ga-amụ n'ụdị ahụ, na ya lụrụ nwaanyị na enweghị emeghe nwunye, na ote nwunye so ga-amụrụ ya nwa. Reason ya wụrụ gịnị? Na ya kpọpụtara ya Canada, ọ bịa hụ salary, hụ ego na ọhụbe mbụ, hụzie onwe na ibe ndịda na mụọrịa nwa, na ọwụ ihe akụkọ ma ebe na deserve ya. Ga-akpọwazie one random girl a ga-ewerezi nwa ya tinye n'afọ, ọ bịa mụọ ya dewe na Nigeria. Bịa no, nwoke anọ nga send ụmụnna ya
na ha ga-abịa bịa na ya sendela ụmụnne na ha ga-abịa nara ihe ha kwụrụ n'ishie na marriage na ọbụla na ọ chọzie nweta opportunity kpọrọ onwe gaa na bekee another place ọ nweta ha onwe na Canada na ụdị ọbụla ọ chọrọ ijebe na ọ continue move on. Nwaanyị nọzi na-ebe ọpịọkọ ụmụnne m lekwe all this lady. Lewenụ ya nwaanyị ibe m, lewenụ ya. Ndị ọbụla mkpara anya ha na ọnụ ha rote brain na ha na-efili na brain ha a na-eji ya arụ kọmputa. Lewenụ ya ọ nọ na Nigeria na ọkwa mmadụ hụ n'akwụkwọ ya nwere ebe ọcha nụkatawe plan ọ mmadụ ga-aha akwụkwọ ya nụkata na Nigeria na onye awụnga medical doctor ị ga-etu ị ga-agarị na agarị nọ ọ ga-agbarị from ụlọọgwụ to ụlọọgwụ ọ ga-etu n'ọrụ ole so ji ego ị ga-agbara laịsensị bịa kọwa akụkọ inwe hospital ke ọ chọwa another country ọ ga-agawa ga-ebido ihe ọwa n'isi. Imagine ịhụ somebody ahụrụ na online support ya through school ya gụcha alụọ ya bịa mụọ nwa o nweghị any medical history nwe ihe problem naanị reason nwa ya jizi ọ chọghị ịmụ nwa na ọ wụ ya achọghị part of ship. Ụmụnne m na-anụkwa people na-ekwu na sị enwe ihe ọjọọ wụ na nwaanyị ga-ekwu ihe ọ chọrọ n'otu o siri chọọ ya na ịmụ nwa na ọwụhụ by force ebe nwekwara alternative for that na the man anaghị were travel document ya. Ụfọdụ sililai ọ gịnị ka a na-akọ na the man na ihe o mere exactly ihe o kwesịrị ime na ọ bụrụ na ọ gahụ a sacrifice beauty ya to become a mother, that means o deserve ịwụ nwunye. Ụmụnne m ebe okwu n'ugbu a unu anụkwa ya unu anụkwa ihe nwoke ga-eme suggestion nwoke ga-eweta nwunye ya elewe ma di ya nọkwa nwee plan ihe nọ marriage na ọgwagwa ga-ele ụdịka ihe gịnị ihe ke ka nwaanyị kwuge because gịnị ọ ka dị eri salary because gịnị ọhụ nwa na ego nwee ihe ego na-aga emefu unu ahụ extent ego nwere ike ipush mmadụ ego nwere ike iburute mmadụ. Ọ bụrụ na nwaanyị n'ugbo nwetara nwa job ihe a petaga na Nigeria nwee nnọọ nwa hospital racha ejighị enwe nracha ya ahụ ego ole na-akwụ ndị surrogate nkwana ego ole eji emeditin elu onwe ya anya ọ ga-atụle ime ọ ga-asọjesịrị dị ihe ugbu enyi ọ sọjesịrị kekwe dị akụkọta ama na-eji chee gbanwarụta ga-eshi ekere marụta budget eshi ebu ya wụrụ nwoke nwe nwa manage nwa income ya around his family ya onwe nwe ka ọ na-eme na manage ya cheke hụ na ọ ga-atụle ime nwee any problem ọ ga-asọjesịrị dị ihe ugbu na ọ gịnị butere all these things because gịnị ego ọ hụrụ the level of ego bata onwe metọ ga aka hụ kọntrol nọ na ya hụ kedu efile na ịbịa bụ anyị nwa n'afọ. Imagine that experience onye ọbụla na-achọ ka mmadụ sọ chọhụ na ya chọghị ịmụ nwa ọsụdụ ya mụta otu ka eme mara amasị ụta ga-esi ọ tụbedo mbụ na ya achọghị iluzu mmanya nke ga-anọ forever ka ọwụ mmanya ka o ji aga eluigwe. I don't just understand. Onye brain ndị Igbo mgbe yarụ ntakịrị nwere ihe ị ga-eme mmadụ nwata ibe n'ote ya emego ya si esi onye aghụghọ nwa onye ahụ ibe ya elie akwa nwata nwaanyị n'ugbo ihe a na-akpọ onye aghụghọ nwa onye ahụ ibe ya elie ya na agaga shi nọ na site nọ na Canada ka o shi tụnwe ndị ga-abịa buru ya nwa ọhụhụ ya nwa plan bịa na Nigeria ebe agụrụ nọ o tutere nọ mana ihe n'ọma awụ di ya nwere plan ọzọ nwoke achọrọ dọkụmentị na ọ ya nwa akpọpụtara Canada na ọ gawa another country ọ ọbụla ọ chọrọ ime onwe na ome onwe na marriage na ọbụla n'ebe ọ na-aga ebuli nwa ya n'afọ ọ ga-emeli ụkwụ ya tọọ ya ime buorie nwa ya ahụ ya n'afọ ime bond ọ wit nwa ya from na nwunye ime ọ na-achọ ka ya were holu seed ya mkpụrụ ya ka a ga-etinye n'afọ nwaanyị na-awụghị nwunye na-awụkwanụ hụ bikos na nwunye ya ga-atụla ime ọkwanụ na bikos na nwunye ya aga amụli nwa naanị na ọ chọghị iluzu beauty ya ka ya ga-agacha obere nwa because of ihe isi ike nye ya ego ọ bịa bebuore nwa even though na-enweghị ebe nwunye no not even that na kpọfụta the girl Canada ọ ka ha nọrọ na Nigeria oke ya nọrọ na Nigeria ka ahụ amụchana nwa ego kama ka ya na ya abụọ ga-abịa nọrọ na Canada nwa ya nọrọ na Nigeria na hotel na kọntraktọ ashiri eze ka a ga-etige obere nwa na-awụghị nwunye ya na-akwụghị ụgwọ isi tige n'ọnọdụ ahụ hapụ gị gawa ime no. Ụmụnne m onye ka ga-eblem ọ bụ onye ka ga-eblem ụfọdụ sị nwaanyị nwere right ahụ ụfọdụ sị dị man emete ya na ọ bikọsọ ya kpụtara ala bekee mere o ji chịrị travel document why ọ gawa ahụ ka hapụ gadi woman. Ụmụnne m ele onye na-emete na mmadụ abụọ n'ugbo di na nwaanyị abụọ n'ugbo ine ọ gịnị bụ ihe akọwashịrị mara eji n'ugbo kedu onye na-emete ụmụnne m nga afụtara nshịkọrọ maka anụrụ nga asa ya ihe m na-eji mbịa mbute kọmentị na opinion ya na drọpụ ụfọdụ na onye ọbụla na-agụ kọmentị ibe ya mgbe ụfọdụ ga-ahụ mmadụ ya ekwuchi okwu ana m enotis ya mmadụ nwere ike bata ugbo ozugbo ọ ga-elecha the video ya kwuo uche ya the same name
n'ụtọ ha comment ahụ drop ya ga-delete ya ga-kwugharịa ha recommend ya drop ha another comment nna asịbeta onye na enwere ihe o kwuru m gụrụ ọ gịnị kpatara o ji drop ya because gịnị ọ gụọ na comment ndị ọzọ anya emepele ya ọ hụ na that particular issue from another direction mgbe ahụ ọ gechara m ihe m kwuru gechaa m ya n'olu m ya rush ya kwuo obi ya ụfọdụ dị a na-eme ha decha comment kwuo obi ha bịa gụwazie other comment gụwazie ana m enote ana m ahụ ya na comment section because every comment ana m agụ ya gụchaa ya onye ahụ agụchaa ya speed ahụ ji drop comment ya you find out that the same name agala delete the comment that thing na-atọ m ụtọ ọ na-eme m obiọma n'ihi ihe ọ pụtara gịnị even na comment section people are learning gị hụ onye ya ga-delete comment ya drop ha comment after some time gị hụ na ọ gụna enwere onye ọ gụtara comment ya hụ that point onye ahụ mekiri gị hụ ya abịakwa again kwugharịa ha nụ dịka modify ya drop zeke ya mgbe m na-asị enwe na uche obi nkwuo uche onye adị njọ na comment section na we very big class enwe na-efolo gị ha m ọ subscribe be mana ọ hụrụ the video oge na the video ọ bịala na comment section ya egenwe so istru ihe onye kwukwere wee eziokwu istru ihe onye ahụ ebiri na comment section na-eme gịnị na-amụta ihe ụmụnne m nke onye madebere ka ọ ga-akawụta n'ime mmadụ abụọ n'ugbo di na nwaanyị n'ugbo ele onye na-emeta ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ